Matico Nigeria Limited, the importer and the exporter. Ụmụnne m ndị na-ego anyị be John moto na-ekwu ya ọ batago anyị emeweghị offload. Matico Nigeria Limited nwa na moto na-akwa anyị bụrụ moto anyị. Moto niile ntinye na container bụ new brown one. Official dị n'okpuru. So nonsense ka mathias kala obi kushie na container si obodo oyibo bulu bunata Nigeria ebe a. O firu na Nigeria uzi dustbin, o firu na South East wu dustbin. Ọ na-enyekwonu mkpọtụ mgbe ọ na-agwa jee paaki okwu jee paaki. So na 40 feet container wụkwa 5 million ka nji wee jeti ihe. So 40 feet container 5 million ka nji wee jeti ihe. Ije obodo oyibo iberu ịghanụ ezigbota moto iberu n'azụ ije zụọ moto 19012 moto lọ lugard ha nyalụ moto ha nyalụ during the time anụrụ World War II ka World War gonu ụdị moto Chuck Norris ha gbalụ mgbe ahụ ka ije loduo na container negodu old moto 1901 ka mathias nwee got ịda agwa ndị mmadụ na ife ahụ palapala na ife ahụ chara na moto ahụ new one. When last ka ịfụlụ ma ọ wụdụ ụmụ old model dafụ a na-ebu ụdị ọkwa marozi ụmụ moto na-ebu ụdị ọkwa a sị nka mmadụ ifetu n'ime kọntena rọbishi a o jere obodo oyibo ọkwụkwụ ụnụ fefe ahụ a na-ekwu ma ọ sị na ndị ọcha na-eyuzu anyị na ndị ọcha what can be more than ndị ọcha yuzu karịa n'iru obodo oyibo ije buru metal scrap, ije buru abandon scrap ndị ọcha tufugoro etufuo. Moto aya pasị ọkwa ịma roadworthiness moto aya pasị ebe ndị ọcha. Dustbin ndị ọcha dewelu, dustbin ndị ọcha dewelu ije ebe ndị ọcha ije paaki ya dustbin ị na-ebunata ebe ahịa mana everyday ị na-ana ndị ọcha merewu nka ndị ọcha merewu nka ndị ọcha merewu nka ha yuzu anyị wee mee nke a yuzu anyị wee mee ife mana iruo be ha ije buo abandoned moto 1901 moto Lord Lugard ha nya archaic old model nya ka inwelu got ije asị nka mmadụ ife ịtụrụ na 40 foot container ife ka mmadụ ife ịtụrụ ife and as usual ọkụ unu wee fụ na otu mkpụrụ eziokwu adụghị n'ọnụ ife agba n'aka ejighị enyo mana nke mathias gba n'aka ọ na-eji enyo na moto wole anyaghị fụrụ moto ọ na-asị ụnụ n'ọnụ one na moto ahụ palapala na moto ahụ direct lekwa ụmụ chọkụ nwụrụ anwụ a na-ebusta mana nke ọ bụrụ ụmụ ife niile awụ ha na-akọsụ to increase the rate of accident ebe ya enwezi accident o jee ebe a jee mụwa ndị mmadụ amụ ebe ya eje na-ekponata ụmụ moto 1901 ụmụ moto 19 kpụrụgidi ụmụ moto adịrọzi fit to run in any road o wee wuruzie na South East ịma na ire adịrọ mma ụmụ moto ịma nọ dead trap ije na-ebunata ebe anyị na-elesi ụmụnne anyị ịzọ breki ofe ruo o jekpochakọrọ ndị mmadụ maka ụmụ moto awụ in numbers ka ha na-egbu mmadụ ọ ka iwee fụ ọ nke gosiri na ndị ọcha ị na-ama ire senior brother ahụ ka ha wụ moto ha nyere na 1901 na 1903 nya ka ị nwere ike ije bunata pụta kịta na amaketiri ndebe anyị dise moto na-agwa ha na moto ahụ chara na moto ahụ this one na moto ahụ this one the leftover abandoned nke ha tụfuru nya wife ije bute moto anya ụkpana ọ na-afịakwunu na offload 40 foot container ọ na-afịa ebe niile a offload 40 foot container a upload 40 foot container. Nwere m ife mmekwu ịghọtago nwere m ife mmekwu ajọsọ nsị ka ngosi ụnụ ana ọdụ onye ọwụ na kwugelu 40 feet anyị agbafere na-erọbish oje bute ma ọ wụ daf old model na gbanyụọ biko